ladies and gentlemen, okoro na agbọghọ, okenye na ụmụaka, sisi na bọmbọị, ọgaranya na ogbenye. Ma abịago m ọzọ. Onye unu na-anụ olu ya bụ His Excellency Chief Dr. Honorable Ambassador ọgbara nkịta okwu juru n'ọnụ, obere nsi na-emebi ife, Igwe His Royal Highness Eze MC agba ego Okwuluọra 1 not 2. Eburugo m ogbe nga ọzọ wee bịa ka ụwa wee nụ olu wee nwarakwa na ihe onye na-eme ka eji wee mara. Enwego m agba mana matakwa na nwayọ ga-agbaji agbaja ahụ ọnụ. Nkịta sị na ihe o ji agba gbagide ọsọ pụta n'ụzọ nyụọ mmamịrị chịrị otu okwu elu nyụọ mmamịrị bụ ka ọ gbakwa ụmụ ụwa na ọda na ibi. Ọ na-abụ elimeke ehi elime oke abụba, ehi gbabiri ọdụ oke abụba ejido ya. Nna m ukwu bụ Stephen Alajemba eke Uwezuoke gwara m okwu sị na okenye ndị aka nka na egwu ọma agba kaba na ọ bụrụkwa na akala m nka kaba na ọ bụ okwu Igbo. Atụwara nze ọma na atụwara ofe ka ofe ya isi n'ọhịa. Ọma ihe ka a na-aje akpọ eje okwu ụmụnna. Onye nna ya dị ilu ohi na-eji ụkwụ agbawa aja. Ikuku ọbụla fejiri aka ọjị o jide egelege were gbara ụrịam. Akara onye na-eche onye maka na onye butechi ụzọ ọgbawa onwe ya n'ọsọ. Obodo toro nta ọzọ dị ya n'ime. Mmadụ a ga-agwụwara tọrọ ọkwa mbana. Onye sị gị na ọhụrụ gị bịa edibe jụọ ya ọ bịara be edibe ịchọ gịnị. Agụ mgbu si n'ihe kpatara igbu oke ọkụkọ ji atụ ya egwu bụ na oke ọkụkọ bụ okpu ọzọ n'isi. Ọkụkọ wee sị na otiti ọ na-eti abụọ n'aka akpara ya maka igbu ya egwu kaba na ọkụ ụwa wee n'olu ya. Ụmụ ibe ikwu okwu na-ara m ahụ mana onye si na-ekwukarịala ya marakwa na oge karịala maka na good morning dọtara ha wayo. Nne m o nwere ihe nsị ka njụ ụnụ nwekwana ihe nsị ka ngwa ụnụ. Ọgwụ ụnụ mma na amaracha eme ọya bụ njọ ka njọ. Anyị bụ mmadụ anyị adịghị eghe eghe. Nwanne ịhụ m ga-esiri mmadụ n'ọkụ kpamie ọkụ kpasie ya ike ka ịhụ na oyere maka na mmadụ a na-eghe ya ekwekwala ka ọ dị ebube. Nna na anụ ihe m na-ekwu. O mere ihe ọ na-abụ m na-ahụ arịrị ya na-eri m. Ihe ọ na-abụ m na-ahụ ọ dị ka m gwuo ala lie onwe m mana Junia ma mụ mana nta ka isi ahụ ma be m mana ka bụ ọ ga-abụ ihe m hụrụ na-eri m arịrị kaba m ma anwụ ma ya bụ ihe dị mmụọ maka mma na ihe ahụ mere na-aga. Ụwa dịkwa ụsọ ọ bụ ndụ ya na-atọ ụtọ ka m ma hapụ aja mee ma anwụ ha. Ole ndị ka m na-ahara elu ụwa m ga-ejiri akwọ bebi nsị akwọ bụ ogiri akwụ ile ma anya ezuru m oke ezuru nke eme a na-ekwu odogwu bụ odogwu ihe eji amara ya bụ ife na-eri m arịrị. M chọrọ ịjụ ụmụ ụwa na-ewute m bụ m na-ahụ anya mmiri a na-agba m bụ ụmụ Igbo na-atọ onwe ha n'ahụhụ ụzọ esi ebukọsị ego. Ihe na-ajụ ihe anyị na-abụkọsị anyị na-abụ n'elu na-abụ n'ala anyị eje ebe ọgwụ ihe ka ụmụ nwa mkpi na-atọ jiri wee pụta n'ụtụtụ were na-aga ofu dị mkpi ibe ha were na-ajụ ha unu jụọle ofu ike nga ego nọ nga ahụ wee na-asị amarana m ọya bụ ụmụ ibe bele ka ije emu ibe ije titiga ga na-eti beta suya ọkwa na-arụ nnama ka anyị wekere ya nwayọ. Elu ụwa bụ ahịa onye zụcha nke ya o burulama ịzụta mma iburulama ịzụta njọ iburulama. Okwu ka nsị ka m bịa gwa ụmụ ụwa maka na-eketa m ụra chi nke m efogo ọ ga-akara aka isi ga-eji ekwuye ụbọchị m ekowe sị ya ka m bịa gbasa ozi ọma bịa gwa ụmụ ibe ihe m na-ahụ maka na ihe m na-ahụ akarịgo m. O wee bụrụ ya n'Igbo ka m jiri wepụta nke m maka na ihe anyị na-eme bụ ihe Igbo ka anyị na-eme. So wee bụrụ ya ụmụ ibe amaracha eme ọya bụ njọ ka njọ. Ụmụ Igbo ka anyị ji nwayọ chụma ego ka anyị ji ni nwayọ chụma ego maka na ama m bụ anyị eje si ji nwayọ maka na ego a na-achụ ego ọ bụ mbịara ọ ji alakpa ala. Anyị bịara n'elu ụwa anyị ji alakpa ala. Osimiri bụ na ịmara egwu ịpụta ọ bụrụkwa na ịmụ egwu ọ ga-eri gị oge o siri were dị. Ọ wee bụrụ ya eji m okwu Igbo wee bịa okwu Igbo ka m jiri wee guzoro. Ọ wee bụrụ ya udo dịrị ụnụ ma dị ka m si anụ olu m ekele m ụnụ MC agba ego na-ekele onye ọbụla dịka ụnụ na-alụ elu maka ama na ihe m na-ekwu na-amasị nụ. Daalụ ụnụ. Ibe ga-ama ya
eje ọgụ gbegbe egbe ga-eri ya eri eburu ọgụ jebe agụ agụ ga-egbu ya ọnwụọ ebe iko nnori onwe ya mazụjọbọ gaghị azụ ikuku ama n'ọnya nke na-eme ihe a o nwesịrị nsọsọ anyị ga-adị